ihe niile adịgo n'ozuzu oke maka azụmahịa trade fair nke Anambra steeti na Jasmine Africa Magazine Event Partners dịka gọọmenti steeti a na-arụ ọrụ ejensi ndị ọzọ na-akwalite ya bụ ntolite nke ọnọdụ akụnụba na ihe gbasatara mmepe ya bụ ọgbakọ anụ a ka a kwuru na ọ ga-adị eme n'abalị anọ kwụsị n'abalị 6 nke ọnwa Disemba 2024 ndị nyere nkwado ya bụ ụlọ ọrụ ministri na-ahụ maka omenala ime ndị mmadụ opito na njem nlegharị anya tinyere ụlọ ọrụ ejensi ndị ọzọ dị iche iche. Chinaza Osigwe wetara anyị akụkọ a. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ na ndị na-ere ahịa na ya bụ nzukọ, Oriakụ nke Mbọnụ kwupụtara mkpa ya bụ mmemme azụmahịa nke ndị bekee kpọrọ trade fair dị na steeti a. O kwuru na ọ ga-enye aka ịkwalite ọnọdụ azụmahịa na ihe nleta ọdịnala na steeti abụọ Anambra. N'aka nke ya, Maazị Kingsley Uyammadụ kọwapụtara uru ọ bara ndị na-azụ ahịa ị na-eme ka ndị mmadụ mara ihe gbasara azụmahịa ha. Mmemme azụmahịa ahụ bụ nke ga-egosipụta usoro ihe omume gụnyere ngosi ngwaahịa, nzukọ azụmahịa na ihe nkiri ndị ọzọ. Chinaza Osigwe maka akụkọ ụwa ABS.